onye nwe m ịdị ilu obi anyị mma n'ezie n'ime ọnọdụ ọbụla n'ime ọnọdụ ọbụla n'ime ọnọdụ ọbụla eze ndị eze ịdị ilu obi anyị mma n'ezie n'ime ọnọdụ ọbụla n'ime ọnọdụ ọbụla n'ime ọnọdụ Chineke ekene ka anyị bịa n'iru gị. So this particular burial is the burial of a young lady in Anambra State, and these people you are seeing now are from her father's side. They came to her husband's house during the day of the burial to do what is called Imelu Ozu Nwaada. So in Igbo culture, the dead body of a woman belongs to her father's side. It is now her father's side that will give her husband's side, her husband's family, consent to go on with the burial and for the dead body to be buried in her husband's compound. If not, the body remains with her father's side and it will be buried in her father's compound. So, but even if the father's side give consent to the husband's side to go on with the burial, it will be with their instructions. They must do Imelu Ozu Nwaada. Imelu Ozu Nwaada is what signifies that the dead body of that their daughter, that woman, has been buried. So these are people from her father's side coming on the day of the burial in her husband's compound to witness the burial in what is called Imelu Ozu Nwaada. Nwaada means a young lady or a woman. That is what Nwaada means. So they came to do what is called Imelu Ozu Nwaada, which signifies that the dead body of their daughter has been buried. So let me allow you to watch this video to see how this Imelu Ozu Nwaada in this particular burial, how it happened. Stay tuned and don't go anywhere.
I senior. Okay. Mike. Come on, onye nwe m ịdị ilu obi anyị mma n'ezie n'ime ọnọdụ anyị eze ndị eze ịdị ilu obi anyị mma n'ezie n'ime ọnọdụ anyị Chineke ekene ka anyị ji bịa n'iru gị n'uhuruchi taa na-asị gị daalụ n'ime ka chi taa fere anyị ọfụma na-ebuli gị enu n'imere ka mmemme a gazie wee lute oge dịka oge a anyị na-asị ekene niile na mbuli enu niile dịrị ebi ebi n'aha Jizọs anyị na-asị onye nwe m n'isi n'ọnọdụ ọwụ na anyị nyere ekene anyị wee na-asị na n'ọnọdụ anyị nọ na ọrụ ife tibiri n'etiti ụbọchị nchi wee were ifie jie anyị wee na-asị onye nwe m n'eziokwu dịka mmadụ na ọ dụrụ anyị obi mma mana ọsọsọ nke nwa ma nke ka mma anyị wee na-asị dịka o si etu a mee were nke ka mma wee dochiela anyị n'aha Jizọs n'ụzọ niile anyị na-ekene gị n'isi ndị ọgọ anyị eziokwu na ibu dado ha mana ha bukwara ya dịka dimkpa anyị wee na-asị na mgbaghalị na mgbagheli na ife niile ha mefu n'ọnọdụ a onye nwe dochiere ha karịa ka ha mata n'ọdụ pọsịbụl n'aha Jizọs lekwana Okonkwo emeri gị n'ọkpụ na eze nutelunu wee na-asị ya site ka ha zọruo mara ebe ife a mere na-asị dịka ha zara oku a ekwena ka ife anya mmiri dakwara ha etu a ọzọ n'aha Jizọs n'ime ife niile anyị na-eche famili a ndebe mgbe emena n'iru gị na-asị na enu ụmụntakịrị nwaanyị rapụ na isi aka ha arụ anyị wee na-asị ya esi n'ịgbago mbọ mee ha dị mkpa n'etiti ehihie n'iru onye ọbụla anyị wee na-asị mejupụta ha na your wisdom, knowledge and understanding in the name of Jesus. Ka ha ghara iwu ha pụọ a na-asị hei na ọnwụ n'ọdụ etu a ma ọ n'ọdụ etu a mana ka ha mara bido nkịta gaba n'ọdụ ga etu ya adọ n'ọha nwụzi nna ulu nne wee nye nna ha n'ọnụ na ha wee onye inye enyemaka wee nyere famili a na o nwere onye ọzọ ahụ enebezi anya na Chineke mere ka ọ dị etu a emego ka ha nwa mmanyikwa wee guzogido na n'ime ife niile na ọpụpụ a na mbata ha ka ichedo ha Jehova n'oge na-adịghị anya ha ji yakwa na skuul
ka ha nwee ike mmezi ọfụma karịa etu ha na-emebu na mbụ n'aha Jizọs. Ka nna ha nwee ike na-enwe aṅụrị na-asị o na ụmụaka enyego aka wee mee ka elofuo ife mene n'ụzọ niile ife ahụ eji zụwa Jehova ka imeghe ụzọ ka ọ bata. Ka mgbe Nnewi chi na-ezu ka a na-asị yes na ọ na ndị a nọrọ na ha ya ekwu ka ha ghara ịnọkọta were ife ifele wee nye ezinụlọ a ka ebe ọ na ha nọ ka e wee ha n'anya isi n'ime ife niile Jehova chewe ha n'ọpụpụ na mbata ha mee ka ha guzosi ike wee nwee ike tọọ atọ ọfụ ụmụ ha n'okwuli ịtọ na ịnọ wee kọọlụ ha ife ha jedo na na-etu uwe asido n'ime ife niile a na-asị ka ọra bịara ije ndị nutelu wee fụ n'ọnọdụ a na-efibelie sikwa etu a were ngozi neta ha n'ofu n'ofu n'aha Jizọs. N'ime ife niile n'iwe otuto ebi ebi mgbe ị na-eme ka ọnọdụ anyị na ndị Nnewi ji tọọ atọ karịa etu anyị mata n'ọdụ pọsịbụl n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Anyị nara amara ịfụnanya nke Chineke na nwekọ nke mmụọ nsọ enyere anyị gwara ahụ ebi ebi. Amen. Nna ọ ya dịrị mma n'aha Jizọs. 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 Amen.